mbosi bulu bo bụ na nne nwunye gị ga-provide gị ebe ị ga nọ wee na nwa ya kwale nwa ya kwabaga n'ime wesị gị mgba were mmanụ nye gị mmanụ ị ga-ete n'amụ gị now the remedy of ndị wufuru mmanya maka na many people ga-ajụ m ya ọ bụrụ na mbọsị agbalị nkwụ gị maọbụ mbọsị ịgbalị nkwụ nwaanyị na nkwụ ọjọọ bụ agbalị na ịṅụrị ya ṅụ na ewufuru ya wufu o nwere ibe ị ga-eme ọ bụrụ na Adakụ ebulu mmanya anụ wee bunye nna gị na nna gị reprezentịrị gị nna gị anwụkwa na mmanya ahụ nna gị anwụkwa na anwụ mmanya ahụ ọ bụrụ na nna gị anwa wee ṅụọ mmanya ahụ wee pụọ wee mesị iwee nata iwee dulu Adakụ wee baa n'ụlọ wee jee dina anya mana idinara nwunye nna gị na ị abụ alụ na ị mere alụ idina nwunye nna gị ibe anụ nwe egbugo ụfọdụ ụmụ okorobịa ma ba mara ebe dị Adamfọl si nwaanyị anụtara gị na Naịjirịa ozugbo isi obodo Amerịka maọbụ obodo Europe maọbụ obodo ọbụla ị nọ wee nata gị na nwaanyị a wee nwee mmekọ ịnara n'obodo onye yaba arụ ịnara n'obodo ibi na ma ayasa maka gịnị ị committed atrocity you committed abomination alụ a ga-akpụ akpụ ka ọ bụ ọ bụrụ na nwanne gị nwoke ka izigara nwanne gị nwoke ṅụọ mmanya ahụ ị mara nwanne gị nwoke ka ị nọlụ nwaanyị nwunye nwanne gị nwoke ewelu remedy for you to calm down and know the remedy. Ụfọdụ ka agbanyere nkwụ ahụ ba na-eme na ya eti liver poison maka Nollywood ndị Nollywood film mere gị ka ị malụ na mgbe ibu nkwụ n'aka na a ga-agbanye poison na nkwụ omenube ada agbanye poison agbanye ma Nollywood film ga-eme mmadụ ewepụtara nke mekpechi omewururu adabaga na mmanya onye na nwa onye ọrụ esi mbọsị ya agba nkwụ na ịma nwa dị mmanya na ndị vileji ndị vileji ga-eti gị poison omenube ọmafụ gị wee bido onye ga-agbanye nwaanyị onye mmanya ọkwa nne ya agbanye mmanya wee bupụta mmanya gbarụzi anya wee bunye ogbuchi anya aka wee buru mmanya na wee chọta gị ọ chọta gị bụ ige mmanya anọ ṅụọ ọnya ịnwewa na anwa wufuo mmanya maka na iwufuo mmanya ịma na nwunye nwaanyị ịnụta bụ nwaanyị obodo nwaanyị ọra onye ka o ji wee bụrụ na ụfọdụ ka na kọmplet si na nwanne ebe nwoke dinara nwunye ebe nwanne ya nwoke dina nwunye ya maọbụ na nna ya dinara nwunye ya ọ na-eche ka nna ya nata punishment ka a na punichiwe nna ya ka nna ya oyawa ọya maọbụ anything mebe nna ya ọ na-ene nna ya dị ndụ o nwere ibe ga-eme nna ya maka gịnị nwaanyị ịnụta bụ nwaanyị ọra ka ị nụrụ onye idu wee bili bụ nwaanyị ọra ka ị nụrụ ọ bụrụ nwunye gị na nwunye mmadụ niile onye ọ sọrọ oduli ya naba maka gịnị na mmanya na enwere onye ọ sị gịnị faịlụ na ọnya na-anụ ya don't pour away that drink nwa mmanya anụ no matter any reason ṅụọ data mmanya aga ọnụ ibe a na-eche dada bụ nkwụ ahụ agbara na nkwụ chọọchị agbasala pagbawazikwa egwu onwezi ihe ọzọ ya na-eme na ọnya bụ lastin paṅụrụ anụ nkwụ na ọṅụchara anya ya ọ gbawazi egwu ndị ga-abụ onye bozi ego olie rice nawa maọbụ olie semo nawa nọ nkwụ ụnụ ka a na-eche ka abụ onye ga-ebunye nkwụ ka onye abụ nwa nkwụ iwe duziere nwunye gị naba mbọsị abụ ka ihe atọpe naịlọn mbọsị bulu gboo bụ na nne nwunye gị ga-eprovide gị ebe ị ga nọ wee dizibejin nwa ya nwaanyị ahụ wee chịta akwa ọcha o nwere akwa agbọ baya achịta o wee chinye gị mgbe abụ ụzọ a na-ewe mgbe abụ bụ ovu adịrị ewe ọnụ ụzọ nọ mbechi ka ị na-ebechi ya nwaanyị wee bulu ọcha nwaanyị nọdụlụ okwu wee batala wee nochibido ụzọ okwu unu kwale nwa ya kwabaga n'ime wee sị gị mgba were mmanụ nye gị mmanụ ị ga-ete n'amụ gị
elele nwatakịrị wee daba n'ime ụlọ elelie wee na-ada ewee megide isupụrụ enyi ya ọbalani wee tesa na nya bụ iwe iweta ọbala abụ ilo iweta akwa abụ ilo echinye ya nwaanyị etinye akwa abụ elu zukọ ọbalani ụmụ nwaanyị ibi adụvu ugoli gbarina ebulu egwu soro dulu nwaanyị galịba obodo niile nwaanyị ewere ya gbaba egwu na nya chere nwa ya nche symbol of virginity. O nwere ebe na-eji eje ebe ekpele mbosi gboo mgbe ọ bụ ka a ga-ana nke bụ nwoke n'aka nọ tie na elon ka ị nụta ị ga-agbacha nkwụ tupu i breki ya nya bụ ibe na-ekwu ihe ahụ mgbe ọ bụ ka ị ga-eduzi nwunye gị wee nara iwe duzi ya nwaanyị wee nara otu n'ụwa ka ị ga-esi wee gba nkwụ o wee bụrụ na ị gbalụrụ nkwụ n'isi na the remedy of ndị wufuru mmanya maka na many people ga-ajụ m ya ọ bụrụ na mbọsị agbalụ nkwụ gị maọbụ mbọsị ịgbalụ nkwụ nwaanyị na nkwụ ọcha bụ agbalị na ịṅụrị ya ṅụ na iwufuru ya wufu o nwere ibe ị ga-eme mana otu ị ga-esi wee gbanyalị nya bụ nkwụ bụ na ihe akpọ some few people na be nna nke nwaanyị sịwabachelụ gị ọ bụgodị mmadụ na-atọ maọbụ mmadụ na-anọ ma mmadụ na-ese mana baghị akarị ofu onye iwe gota nkwụ wee bataluo ewechela ọjị wee jee gọọ wee wuo n'nkwụ unu awụfuru awụfu n'onyenwa ka a na-agbaghalị tata na tata ka ada akụ ya egosi onye bụ di ya wee gbaile nwunye gị mmanya wee bunye ya o buziela mmanya nka ndị mmadụ erizi nne ndị ga-agbalị gị poizin na anọzi nwunye gị wee buru mmanya anọ batala n'ime na obunye gị ya ebulu mmanya a na-enwụọ ịmana enugo nwaanyị ọ bụrụ na chetakwa mbọsị ijere ịna list na-enye ụzọ list na-abụ akụziri m ya by previous program list na-abụ a na-enye ofu list na-abụ ibe a na-eme mbọsị ibe a na-eme na mmiri a na-akwụ ngọ mmiri nwaanyị immediately na ịgbasara nkwụ n'abalị mbọsị abalị jekwụọ ngọ mmiri ya edulu ya bụ nwaanyị jekwụọ ngọ mmiri ya tupu ọ naba be di ya ma ọ bụ tupu agbanwe ya ma ọ bụ na ebe nna na-atala aka ejekwụọ ngọ mmiri n'ụzọ ụtụtụ agwagọcha ibu wee jekwụọ ngọ mmiri na anachieta mazụ tụ ụmụ nwaanyị anyị divọsụlụ diva ndị ebe na diva na-ebiri ozi ndị obu nkete ndị single mothers ndị nubulu dị ike before ma tata ba abụlụgo single mother ma ọ bụ ndị bụrụ nwoke ọzọ ya anụba wee sibe diva pụta igezi ịgwara nwa gasị ya bịa were ego isi ịkwụrụ n'isi m ọ bụrụ ọsọsọ m were ego isi bụ approved unu edivọs go no ọ bụrụ ya nkwụ na unu nwụrụ bụ the most important thing. Ọ bụrụ na mgbe nge na onye anọ mgbe ijere ịnụ nwaanyị na ụnụ nwụrụ nkwụ ya bụ the most important thing, unu ga-eje mee ube bee n'oke ebe ka nọ gba nkwụ ya ebe adị nwa ya ka alụ si adị utu paspọtụ ya utu akwụkwọ ubelegede na a na-anụ ozi nwaanyị bụ ọpụta ụtụtụ. Amara m ibe ndị bụ unu na-akpụ ya mana anyị eje ka etiwu ọgbe mmanya eji eme divorce bụ n'ọgbe ka a na-ebu ya n'ọgbe, ọ bụrụ na galọn n'ọgbe. Ọgbe bụ calabash ka a na-agbanye agbaju onye mmanya were akwụkwọ ube bọchie ọnụ ya, were akwụkwọ ube gba ajụ ewe ebo nke nwoke bụ ibe gbalụ nkwụ o wee buru ya wee jebe. Ụmụnna wee sochi anya azụ na ụmụnna na-eme ube bee n'oke ewee ruo na famili
n'ebe etiti ebe na adị wee gba nkwụ mbọsị a. ewelu ebe abụ ewee kwuo na alụmdi na nwunye a dị ile eji ọfọ na Adakụ n'onye maka a na-ekwu okwu tata na Adakụ na-eji ọfọ a na-anụrọzi na basị na ọ dịrọba mma na anyị bụ ụmụnna dutelie tata ka anyị mee ube bee n'oke ndị ichie nụkwanio ndị ichie eji nzu ndị ichie ebe nna Adakụba nụnụ ndị ichie ebe nna eji ọfọ nụnụ na alụmdi na nwunye na abụọ n'ọtata ka anyị na-etiwe na nkwụ na agbalị n'isi eji ọfọ na Adakụ n'ọtata ka anyị na-etiwe na nkwụ ahụ agbalị na anyị etiwanye ya na ọma mmezi anarebe atiwe ọgba nkwụ ahụ ọwụọ na anyị ịma na-eseparate gova spiritual and physical reason. Ọ bụ na ị jere wepụrụ dịka ego na court ụmụaka gị ka ị na-ata ahụhụ maka na ọsọ gị nya bụrụ na nwoke nke gị na ya bikịta nwa na ọ tụrụ gị ime ntụ 20 ụmụ 20 ahụ ị mụtara bụ nwaanyị a na mmụ ya nwoke nke nụbụrụ gị gbalụ nkwụ n'isi gị emu ya spiritual